say that they got sent. Makana Akwa Okuko say nobody irube 20 years we want 5 million naira na account and able nwoke on abasi ko na si go to China. He got a boy of 15 years. He have more than 5 million in his account. Fanny a bit on was a wabambo. Whenever I be a chicoloca, got to see everywhere. Tiny year, Jijabambo, my figure more well. Suche Ziggy yellow back a balloon where you no can what you gonna you with him one getting wine. Akwa Puziasi, oh, may know what be do by 12 o'clock, 12 years old. Waboya. Ibulu fibroid obiakutu oba off your katampologo na nkwa akwụkwọ ball onye ogworo ya bụ onye bi ihe moto at the age of 13 years ifela ada emeghi ifụlọ nke ahụ na mgbe ọ dị 13 years na ọgbọ mmadụ ọya gwọsịalụ mmadụ ọya mmadụ bi ihe moto. Ekene m Igbo ndị nwana ege m ntị biko na afọ m niile na-ede video don't worry me play ya ka unu fụ na something is wrong somewhere. Something is wrong somewhere. Everybody na-ekwu okwu Akwa Okuko. What now happens to Ndigbo onye Jesus? What happens to Ndigbo Ekehit? That's to show that something is wrong somewhere, like massively something is wrong somewhere. Onye Ekehit my problem. More this thing post to everybody name and how many ndomen how do you name a video keta? How many of them came out? Ska support to Onye Ekehit. Akwa the same ndị ụka ahụ Ekehit na-agbawo are the same people that came out started him advocating for help for the wife because we place humanity before religion. Ka azọtagodo ndụ tupu azọba akụ onye ji wee mara ndị Igbo before zọtagodo ndụ tupu azọba akụ mana these people bịa ị push Akwa Okuko agenda. So does it mean that na Ekehit ha bụ fake? Because unu nwana ekwu ihe a imago ọbụrụ ndị church ha nwee problem within pastor na pastor nka imago when you be saying pastor have say happen go to pastor or chance say happen go to pastor mana are they trying to discriminate and bring imago division within themselves or is there something they are not telling us? Ọbụrụ na Akwa Okuko bụrụ light of ndị ọba Obi Cubana abụzi onye Obi Cubana abụzi onye no Obi Cubana abụzi onye ka kedu onye bụ ịmago ị na-eche Kristi na-asị Akwa Okuko nwa na how many rain ka o rain go gịnị ka o mekaligo mmadụ onye ka o empower go ọ bụ na Akwa Okuko empower go gị today come out and prove it. Because I was a time I made video last year say ọ bụrụ na ndị dibịa nwere onye ha empower go stand there strong that an Igbo ya had like this. How many people can come out and say yes from nothing to something through this person? How many people? Yeah, but I said na Obi Cubana alone. That guy in Kahanele bottle water na street of Lagos that was atrino now Kuchagoloketa. You all saw it before your very eyes. How many Dibia can do that? Ndoba Nasina Okoko be a light of Ndoba. How many people can do that in Oba? Has Akwa Okuko ever done like Madoneka also go now? Madoneka Akwa Okuko go now. Let us face the reality here. How many people know scholarship because of Akwa Okuko? How many widows know scholarship because of him? How many people mugulolo masoye machine mandinka through him? Let us stop lying to ourselves. Let us stop lying to ourselves because Akwa Okuko deserve everything that is coming to him from the Anambra State government. He deserved it because we warned him. We warned him. Call the one. Massy comedy. Massy comedy. Massy kase no manse kon Igbo comedy. Massy comedy. Massy the duon siono ese na akwa na deceive youth. The duon siono si dupo ono ese na akwa na mislead youth. Na maka akwa me na youth enwezi onye cho igba mbọ. Na akwa me Yahoo ji we de wado nsi dupo ono ebe. Let me tell you,
The truth is that happen this your hatred. No one able to Akwa is not because of your problem that you are poor. All hotel to get one all fault ya. You decide to be lazy. Akala ni na bulofu. The guy is blessed. Grace ye be too much. Obulo fault ya ni be lazy. After all if on make he's a content creator na put na Facebook, na put na Facebook. Followers ife nke ejika nke geshi honda why na elota ha oburugodu 20 rooms as a hotel ka oburu onwe. Put online maka na wagaji ikwuru okwu which is na enu na na mana ife wagaji ikwu okwu oto ka amu. You mepo no na kogeri na wagaji ekwutere ya. Afọ nge na mgbe wagaji meberi ya me afọ nge na beri ya kege ego thinking na ewu mmadu. Amohom na your brain bu komkom na onwe ife didi ya. Na onya me iji wele ikafu na ekechie. Na ekpukwasi ya wivon ka ama na brain ya anata mana brain ekwe ha anata. Mepo na iji eri ji na ede si na akwa na deceive you to how? Which you to can deceive they fa me ask. Odio de ka dimpa bini ha ka mo mputa asem na akwa deceive mu. Mmete ife nga mmejelo onwe mu nga asem na ebo ma akwa. I no understand. Akwa na agwa you to kesi ebe a na-etinye amụma fa bute nwanyị ka akwa na agwa you to kesi agbado nwanyị ka akwa na agwa you to kesi amachi igbo ese ka kolosu na mkpụrụ mmiri fa na-ese akwa ka gay fa na-ese akwa gwa fa sebe gay. Instead of you to blame the government of bad economy anyway, you ne blame akwa. Mba akwa abụzụ your governor. Hapụ factory so ga-alụ ya employ more than 10,000 youth ka fa na-alụ ọlụ ha na-akwụfa salary magolite enu jeluba fon city. Happen big large of poultry farm and agriculture where can employ more than 10,000 youth for the business no happy aje dozibe government house ebe nwunya na nwunye no London ga-ebi. Akwa abụsị your governor. Ịma mmadụ na-akwanyere ugolo aka na ọba. Address ndị ọba a na-akpụ ya eche nọ na-akpụ ya na nkịtị nọrọ mgbe ndị youth mepe ọnụ fasị na akwa bụ onye faji eje mba iche na fa anọ kata akwụ onye mmadụ one pụta n'ugo n'obodo ise na-ebu onye faji eje mba. Obodo ga-eji ya ọnụ ka ikwugo eziokwu ndị obodo go one nwayo youth one na obodo ka inyere ugolo aka imepe ọnụ say that a God sent. Maka na akwa akwụ okwu sị na ọ bụ na irube 20 years mgbe inwe 5 million naira na akaụntụ na ịbụrụ nwoke ọ na-abụ asị ka ọ na-asị go to China. Ị ga-afụ a boy of 15 years he have more than 5 million in his account. Fa na-ebido na ụmụazị gbaba mbọ mana ebe a bụ abịa chịkọrọ ụka gachusi everywhere tiny ihe ejije gba mbọ ma ife ị ga-eme onwe suche ezi gị ka ezi ghele oghe ba ka ịbara onwe gị uri gwere ya nọrọ n'ụlọ ụka na-agbali egwu na-ayọrọ ike wute ụmụaka dị nwaanyị akwakwuzi asị eume n'okwu akwa bido by 12 o'clock 12 years old gwọbọ ya iburu fibroid bịakwute ya ọba ọfịa kata mkpọrọgwụ na nkwa akwụkwọ gwọ onye ọgbọrọ ya bụ onye bụ ihe moto at the age of 13 years ifela ada emeghị ifụlọ nke akwụọ na mgbe ọ dị 13 years na ọgbọ mmadụ ọya gwọsịalụ mmadụ ọya mmadụ bụ ihe moto. You know see that one talk ihe moto nwa dị 30 mgbe agwa dị 13 years mgbe gị nwa dị 13 years ị ka na-akpọ ụga kpa nkolo na your village mmadụ bụ ife bụ na-achụta ego but at that time onye ejeghọ school amalụgo na-agba mbọ kpata ego ọnya gbagwo moto. Mgbe akwa na-anya moto ị ka nọ na secondary school o nweghị ife ị na-aghọta. Stop envying the boy. Akwa Okuko Tiwaraki is not your problem. Na-agbanye na-eji 15 million golu ndị ọba youth. They tried their best. I will not blame them. Onwe onye aya eti mmanụ anwụ n'ọnụ asị agbopụ inye m 15 million mma na agwaghị nke bụ eziokwu. That is the truth. Eji 15 million. Final 15 million. Final sokwa ada 15 million ma gbukwu ikpele na ana. Na-ayọkwa soro udo ka o lelizie elofa nwanne fa nwoke. Mana another 15 million riwa ya ọnụ. They did good. I will not blame them for that. Akwa na-emislead youth. Onye agwaghị ekpe chụta nwaanyị. Onye agwaghị ka isi ala nwunye. Mbo mislead yozi ka ihe esi la nwunye. O mislead ho ka ihe esi ebe ị na-ejegasị ya malụ dị iche iche. Obi Cubana fa vintage interior ịnwa na fa na float wet online fa abụ ya hụ mmadụ ka maka na fa bụ Christian. Akwa bụla native doctor ka eji kpọọ ya asị. Gịnị ka akwa mee? Ọ bụ na akwa zuru ori ọnọ bụ kidnapper ọnọ nwe ife ọjọọ mee oke ọ bụ ritual. Kedu ndị o meelụ that ritual si kpọpụta fa kwuo na afọ amelụ fa ritual ka esi mee the ritual kedu mbọsị eme the ritual.
Let them say it. Kogeri debe fe na kogeri. Stop hating on somebody. Onye chi na hate le hate ni. Akwa Okuko ya bụ ịmakwana Akwa Okuko bụ a prophet. Go to my previous video post before on my page. If okwu ebe do ya know if okwu na that video na emekita. He's an intelligent guy. Akwa at the age of 12 years when nwale ife at age of 12 years ọ nwalu go ife nwaro onya me ife eji atu ego bụ brain. Na me etoka ma abụla na ma amaka ife. Ọ bụ na etoka ma abụ na ma amaka ife je alụa hotel ọlụ. Tera na akogeri na nwa 20 years nwe 20 cars nwe 3 hotel. How? All they confused because ịma na ife ime nwụrụ onye ọzọ mee ya aghọta na o mee legit way maka ị na-ata afụfụ nke ọba họrọ ọbala onye ọzọ. So you will not be happy. Stop hating. All ndị otu unu na-ata amụnsu. Ndị otu unu ka a na-eke na akari ogori. Tabo ichie gosi ihe right from nwa nna ya kpatara ego sị na ọ ga-ene ego nna ya anya ka ọ jee tụba nke ya tie gozie ya. O bidoro na nwa at age of 12 years ọ gwọbagwọ ya. Ọgwọbagwọ fibroid. Ọgwọbagwọ ya dị iche iche. Mgbe ọ ka mpe ọya ọgwọ na-agwọ ka eji enye ya first position na class. Mgbe ọ ka bụ ụmụasị. Mgbe nna agwa gị ife a akpachara anyị ịtọrọ akwa atọ mana ị ka nọ secondary school ọ nwebe ife na-aghọta mgbe ahụ nze social media bụ na ifuru ụzọ na before social media akwa alụwa n'ụlọ enu lụọ ụlọ ana. So stop hating. Ife wagaji ikwu di a bụ eziokwu. Na-emepe ọnụ sị na akwa na-edeceive youth. Ọ bụ na o deceive oge naanị iyi ga-eto onye na n'iyi. Onye ọbụla naanị iyi n'ụwa kịta bụ nya achọ ya decide na-eme onwe ya n'ọchọ ya na n'iyi ọ bụrụ mmadụ deceive.